Ọ na-ebule to 1 billion. Oge ego ọbụla anyị na-ewepụta, anyị na-eme ekpere n'ime kpọọ niile o ji ete ife anọrọ n'ime ya. Na-eme ego ọbụla anyị nwetara bụ ego na-eme arụ. Ee, n'afa ndị echichi Igbo, n'afa palace, n'afa ndị echichi Okwukọ, n'afa palace Okwukọ, ee, nwa ahụ Onowu, present ha envelope a. Ee, ka o si jee. Ejekwana ndị committee ka tinye n'ife akpa gị. Ọ nwere ọ na-aba na-eme obere envelope dị ike. Ka a gbara ndị committee ije ka ọ nwere Igwe, igwe, igwe. Igwe, igwe, anyị ga-ekele ndị echichi Igbo na Ibuga. Anyị si n'ọrụ ndị steeti onye na-eru aka ndị mmadụ ekele onye anyị mere. Ọsị ịgwa anyị gwa anyị ka anyị ga-ese foto maka na anyị ife nyere anyị ka onye ọbụla abụghị echichi n'Okwukọ anyị wee bịa, anyị ga-ebukọrọ ihe ndị a gbadawa na palace. Anyị eruzie, anyị emekọta ihe dịrị anyị. Ee, ise bụ onye committee ka ya onye agba anyị gba anyị ka anyị butere ihe. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwenu! Esi na-asị unu. Ekele the Eze and his cabinet. Bịa sama obodo ụbọchị taa. Ụbọchị taa, ọ dị ebe aṅụrị ịhụ ha. Obi tụrụ ụbọchị taa ịhụ ha na mmemme a. Si ka Chineke gozie n'aha Jizọs. Amen. Si ka Chineke gozie n'aha Jizọs. Amen. Mụ soro ya nwunye na Chineke ihe ọma kpọrọ n'aha Jizọs. Okwu ji bịa, ọ ga-ala eche ọma n'aha Jizọs. Amen. Ọ ga-adịrị mma n'ehihie, dịrị mma n'otu, dịrị mma n'abalị. N'aha Jizọs. Ekele m unu. Ekele m unu. Ga-adị unu mma. Ọra, biko, ka anyị ka ndị echichi na-esi Igbo na Okwukọ na-ese foto, biko, ana m ayọ ndị venerable friends, na-ayọ ndị UBA ehime mba, sorry, ndị ehime mba, biko, ọ bụrụ nwa na-achịkwa ihe a na-eme ụbọchị nke taa, ahụrụ m unu ji nọta ike igosi na ọnwa nnukwu oge niile. So ọ bụrụ na ndị ọzọ mesịa, anyị eburu gawa n'obi, agụsịa n'ama, eburu bịa n'obi. Daalụ ndị ehime mba nọ. High Chief Ali Oefe, Amechi. Yes. Uncle JB. The man. Alright, biko, were egwu, were egwu ozugbo.